Ọranaeze mma mmanụ ka onye chili ya zelo. Amam na anyị na ọfụma, amam na ife dị mma. Ekenekwa m unu. Tata bụ afọ na ejije anyị bụ on earth. Amam na ife dị mma, amam na onye ọbụla na-akụkpọli. Tata na ejije anyị abụ on earth na ana. Nke anyị ji wee wetala unu, nke anyị ji bịa tata bụ onye mara ife ga-eso okwu na-emekwana ya. Onye malụ ife ga-eso okwu na-emekwana ya. Akwa ịma na Igbo na-agwa anyị na-asị ka anyị wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ. Ntị adịkwa ịghọtala ya. O so n'ife anyị ji asị unu na onye mara ife ga-eso okwu na-emekwana ya. Onye ga-abụ oje omebie ife mmadụ ma ọ malụsị ife na-adịrọ mma, o mee nya, o mesịa osisi gbaghalị ya na ya marọ mgbe ya ji mee. Mgbe jụọ gị sị gị na ọ bụ iloro ililo ichere echiche mgbe ị na-achọ ime nya bụ ife. Onye mara ife ga-eso okwu na-emekwana ya. Ọ bụrụ ikunye enwe mmiri bụ isiokwu na ịnata ya iko a iji kunye mmiri. Ka anyị na-eche echiche mgbe ụfọdụ ime ife ọma dị mma, imelụ mmadụ ife, ime ife anyị maziri ezi bụ ife ọma, mana anyị ga-etinyeli ya akọ na uche. Maka na enwere ụfọdụ ife ga-abịa ime enya osizie n'ife ọma pụọ, ọ bụrụzie elu gị ọgbata uhie, bụrụ gị ọghọm, bụrụ gị ife ọjọọ. Ka nye gị ọmụmaatụ, onye na-enwero ego ya na ezinụlọ ya ejili nri, ikekwa obele ọ nwere enwe. Onye nọ na mkpa, onye o ji n'onu abịa yọọ ya ego, i wee mee maka ife ọnụ ụwa ga-ekwu, iwelu nke nwere enwe welu nye. O kweghị nkwa na ya ga-ewetelu gị, ikekwasị gị izu ụka na-abụọ ga-abịanụ, ofu ọnwa ga-abịanụ. Gekwa ntị ọfụma, tọọ ntị n'ala. Onye nwelu mkpa, ọ ka na-achọ ka ọ ga-esi gbo mkpi ya. Ogbobero dị ya, ọ na-achọ ka ọ ga-esi nata gị wee gboo. Ebee ka ọ ga-esi nwetezi nke a ọ ga-eji wee nyaghachi gị ya? Ị ghọtala ife m na-ekwu? O wee bụrụ gịnị? Ịma na ọ ga-eso okwu, ịma na ọ ya enyenwu gị ọma, na ọ ya enyeghachi gị ya. O nwere ikike ọ ya eji nyaghachi gị ya n'ofu izu ụka ma izu ụka na-abụọ na-abịa abịa. I wee mee maka ife ọnụ ụwa ga-ekwu, iwelu nye. Ifugo na ife ị na-akwado obe esemokwu ka ị na-akwado ka o mee. Onye mara ife ga-eso okwu nye emeni ya. Mmadụ pụtalụ jee ebe mmadụ ibi ya debele ife, ọ gwara ya agwa, o je wele ife onye ọzọ. Onye a apụtazịa, ọ sị anya biko nye ewe n'iwe na anya jikwa wee wele ife a wee mee ife. Isi anya ewe n'iwe ka ị kpasugoli ya iwe, ị ga-abụzi ogbenye bụla amoosu. Ntị adịkwa. Asị m onye mara ife ga-eso okwu nye emeni ya. Ịma na ife anyị na-ekwukwa n'ife niile a bụ na anyị na-eme ka ụwa dị mma, na ime ụwa ka ọ bụrụ ezigbo ebe obibi. Ya bụ na Chukwu ka o si wee kaa anyị ka anyị tinyele ya akọ na uche. Ije anyị na ụfọdụ ime obodo anyị dịgasị iche iche, ịfụ na mgbe ụfọdụ ife na-eso okwu na ụmụnna, maọbụ ife na-eselụ erapụgodo nke ụmụnna, etiti nwanne na nwanne, etiti enyi na enyi, etiti di na nwunye, etiti kedu ife m ga-akpụ ya, ndị na-alụkọsị ọlụ. Mgbe ụfọdụ ife na-eselụ ndị mmadụ okwu ndị ọzọ, ọ bụrụ fanwa. Maka na mmadụ na-abụ na-adị na mma mana ụtọ ọba eneta aghara, mana onye ọzọ ga-ebute esemokwu ga-adị n'ime fa. Ana ife niile a ga-ebute esemokwu ọbụla onye malụsị ife ga-eso okwu, o je mee nya, o sebezie okwu, onye ahụ wee sịba na ya marọ, ọ na ya marọ mgbe ya ji mee. Maka na gịnị? Ichebala ya echiche tupu i wee mee. Ka mma alụ gị atụ,
onye na-achọ ịgafe okporo ụzọ a na-asị ya na-ekwe anya ọfụma, ụgbọ a na-eme ekugbuo ya. O tibe mkpu ọsị gị mba, Chukwu ajụ, hei, Chukwu na-apụ ekwensu ike, ọbala Jizọs. Wee na-ajụ gị sị, ifu na obi adịrọ gị mma n'ịbụ onye obi akpọ, maka mgbe ị na-achọ ịgbaba n'okporo ụzọ a na-asị gị n'anya, ịjụ na ịma n'anya, nke ị na-ekwu Chukwu jụ. Onye ọzọ ka ị na-achọ ikonye ọnwụ gị n'isi, Chukwu jụzie ka ụgbọ ala onye ọzọ na-agbapụtazie ọpụtazie maka na ọfụrụ gị ka o wee mebie rapụ ịkụ gị. Di anyị, anya sakwa anụnụ, anya saa anụ onye mara ife ga-eso okwu nye emenie. Ụwa anụnwa anyị nọ na ya magbukwa n'onwe ya, na ụfọdụ ihe na-akpakwa n'anya ebe akọ na uche ka anyị etinyela ya. Ilo na-asị adịrọ mma, maka na ilo na-asị ya adịrọ mma, ị na-eche anya fụ na ogwu ga-ama gị ịmanye n'ụkwụ ebe a efu ebe ogwu dị. Ị na-aghọta? Tọkwa ntị na ana ka ịnụ ife a na-ekwu, ọ maka ọdịmma ka anyị na-ekwu. Anyị amara ife niile, uche nke anyị ka anyị na-ekwu, mana gị nwa na onwe gị bụ mmadụ dịka anyị nwa si bụrụ mmadụ, chebala ya echiche. Ịkwụba aka gị ọtọ na-eme ife dị mma, chee echiche tupu ime ife ọbụla. Ife na ị ga-agbalụ nsogbu na ọghọm na uke niile, ụfọdụ ife dị iche iche ị nwere ike ịgbalị ọsọ zeelie. Maka gịnị? Isi ana adị atọ ebe a kpọrọ ya. Ikekwe isi onye dịka gị ehomi, isi ana adị atọ ebe a kpọrọ ya. Ịmala ife ga-eso okwu, emekwana ya. A na-akwụkwanụ n'iru ụlọ onye ụjọ wee na-atụ aka ebe dike bibulu. Nkwụcha abụrụ ụjọ nwanne m, na nkwụcha abụrụ ụjọ. Ndụ bụ isi akụ, na onye dị ndụ ya agbalụ first, ndụ kachasị. Ife a ga-azọ gị ndụ ka ị ga-ebu ụzọ chekwaba, ka oyibo na-akpụ ya self preservation. Biko nna, nne, tọọ ntị n'ala, zeelu ụwa bụ afa mmadụ. Ịmala ife ga-eso okwu, emeni ya. Welu ndụ gị mere ife, ndụ ka akụ. Anyị bitekwa n'aka mgbe ụfọdụ dị anyị n'aka. Onye mara asụ sụọ n'ikwe, ịmara asụ ịsụọ n'ala, mana nke bụ eziokwu bụ si wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ. Onye mara ife ga-eso okwu ya emeni ya. Ndị be anyị, ekenekwa m onye ọbụla ọzọ, ya makwala anyị mma dị ka nsikwu. Ọ ka bụ nwanne unu nwoke Eze Ubom na ejije anyị bụ On Earth na ana. Esikwanụ m ebe wee na-ezitele unu ozi a. Esi m afụ egbu ezitele unu ozi a. Ka o mesịanụ, gaa n'iru na-akụkpọlị ka ọ maka meele onye na-emele ibie. Ka o mesịanụ.